Onye Njọkwa Managing Director Nkwa mgbasa ozi Anambra Broadcasting Service ABS Achido Obidegwu ekwela nkwa na ụlọ mgbasa ozi ABS ga-aga n'ihu na-akwado ma na-achịkọba ihe mmereme dị iche iche na-akwalite ikike nakwazi ọdịmma ụmụntakịrị dịka ha bụ olileanya nke obodo. Sachido kwere nkwa mgbe ndị otu omeiwu ụmụntakịrị akpọrọ Anambra State Children's Parliament bịara njem mkpọtụrụ n'iru ọrụ ya dị n'isi ọnọdụ ABS dị n'Ọka. Onye nta aka anyị n'obi gọọmenti Nkwa ji akụkọ abịa. Ya bụ onye isi ụlọ ọrụ mgbasa ozi ABS bụ Sachido onye lụtụrụ aka na gọvanọ Chukwuma Soludo bụ nnọọ onye bụ ụmụntakịrị steeti a n'obi oge ọbụla kwupụtara na ọchịchị ya bụ ọkammụta Chukwuma Soludo bụ nnọọ nke kwenyesiri ike na ewezuga ụmụntakịrị na ọ gaghị enweta ya bụ ebumnobi ime ka Anambra bụrụ obodo eji amaatụ ọ na-agbaso, ebe ọ kọwara ụmụntakịrị dịka olileanya na ọdịnihu nke obodo a bụ Anambra steeti. Sachido toziri ndị ụlọ omebe ụmụntakịrị ahụ nọ na steeti a n'ihi mbọ dị iche iche ha na-agba ịhụ na a na-anụ olu ụmụntakịrị nọ na steeti a ma kwee nkwa na ABS ga-aga n'iru inye ya bụ otu nkwado otu o kwesị n'ihi ọdịmma nke ụmụntakịrị nọ na steeti a ya nakwazi steeti a n'uju. N'okwu ya na mbụ, onye ji ọkwa spika nke ụlọ omebe iwu ụmụntakịrị nke steeti a bụ obere nwaada Victory Ekwunife kenere nnọọ ABS maka ọrụ ọma dị iche iche ha na-alụ iji wee hụ na akwalitere ihe gbasara ụmụntakịrị n'ogogo dị elu ma mee ka ụmụntakịrị bụ ndị nọrọ n'ọnọdụ kwesịrị ha na steeti a ma kpọkue ka ya bụ nkwado ụlọọrụ ABS na-enye ya bụ n'omebe iwu ụmụntakịrị nọ na steeti a bụrụ ihe ga-aga n'iru. N'okwu ekene ya, onye jibu ọkwa onye okwupụta okwu nke ya bụ ụlọ omebe iwu ụmụntakịrị na steeti a bụ obere nwaada Faustina Okoye kenere nnọọ onye isi ụlọọrụ ABS maka nnabata ọ nabatara ha na ya bụ njem nleta ma kwe nkwa na ya bụ otu ụlọ omebe iwu ụmụaka nke steeti a na ha agaghị agharịpụkwa ya nakwazi Anambra steeti n'uju. Site n'ụlọ mgbasa ozi ABS dị n'Ọka, abụ m Emmanuel Oko.